Ndewonụ, ndewonụ ụmụnne m, ndewonụ ndị nke m. Na mgbede tata, n'abalị tata, ndị ọ bụ abalị fa, ndị ọ bụ mgbede fa, ndị ọ bụ ụtụtụ fa. Ngozi Chukwuka Adaobi jele na-ekenekwa anyị niile n'ebe ọbụla anyị anọ na. Asị m unu ndewo, ụmụnne m, na mpaghara ụwa niile ebe anyị fụrụ onwe anyị. Ama m na arụ ụdịsị anyị niile. Anyị apụtago tata ka anyị kenekwa Afọ. Tata bụ ụbọchị Afọ, bụrụkwanụ ụbọchị nke oru, ụbọchị oru n'ime ọnwa anị. Ka m welu kịta ama obele ọkwa. Ọtụtụ n'ime unu achọpụtago, mana ada ama ma onwe ndị na-akara ọchọpụta. Ka m welu kịta ama obele ọkwa. Enwelu m ọnwa ntịntị njefe ụzọ na kalenda nke mmelụ n'arọ nke a. Enwelu m obele njefe ụzọ na kalenda nke ndị Igbo mmelụ n'ime arọ nke a. Ọtụtụ n'ime anyị achọpụtago, mana ka mma ọkwa maka ndị na-akara ọchọpụta. Obele njefe ụzọ a bụ n'ọnwa anị nke a ka anya bụ obele njefe ụzọ si wee dị. Dịka ụfọdụ n'ime anyị ndị ji ọgụ arụ a ga-achọpụta na maka ifi na ụbọchị anyị na nwa bekee ada abụ ofu, ọda adaba mgbe ụfọdụ. Ọtụtụ oge, ọnwa anyị nwa na-ebu ụzọ ebido, ọnwa anyị na-agwụ, ọnwa fa agụlụ na-aga. Maka ifi na ọnwa fa na ọnwa anyị na-agwụ, ọnwa fa agụlụ na-aga, ana m aga na-ewebata ka anyị fụ ọnwa ọnwa mgbe anyị nwa ji banye n'ọnwa ọfụ, ọnwa fa gụlụ na-aga. Mana anyị ama nche ka ọnwa nke fa wee gụsịa ka anyị wee gụba ọnwa ndị Igbo. Anyị ga na-aba na Eke na Oye na Afọ na Nkwọ, Eke na Oye na Afọ na Nkwọ. Anyị lue abalị 18 ebe so onye ụbọchị fanọlụ, ọnwa anyị agwụgo. Maka ife ka m ji ebubatasi ife ndị a. So ife dị etu a na-ezikọ na mgbọsị anyị banyere ọnwa anị bụ ife dịka mgbọsị nke mbụ n'ọnwa anị nwa bekee ka nọle na Septemba 18. Ọnya ka ị ga-eje fụ na ofu dị ebe a, ofu a dị ebe a na-ezikọ n'ụbọchị nke mbụ n'ọnwa anị. Ụbọchị nke ịbụọ n'ọnwa anị, ụbọchị nke ịbụọ n'ọnwa anị bụ Septemba 19. So osi etu a na-aga. Ebe nnọme gafee ụzọ bụ na oge m bịazi n'okpulu mgbe oge na-aga, edenyerozi m ụbọchị, edenyerozi m ọgụ ụbọchị nke anyị mbịa mafee wee golo gaba. Maka ifie o mere ọnwa anị ọgwụsịa na mkpụrụ n'abalị 13, ọgwụsị n'abalị 13, which is 23rd of October. Ọ bụrụ ebe a ka ọnwa anyị kwesịrị ịkwụsịnụ. Nke a na-egosi na mụ nyelụ ọnwa anị ee izu na-abụ, which is abalị 8. Ọnwa anyị kwesịrị ịgwụsị na mbọsị nke bụ abalị 15, nke bụ 15th of October. Maka ifi obele njeghali ụzọ a, inekwa anyị fụ na ọnwa ndị ọzọ agwụsịrịzi oge fa ga-eji gwụsị. Edeghaligo m ife ndị a niile, wekwalụ n'aka a wee bido bido ọgụ arọ nke arọ na-abịanụ. Ọtụtụ n'ime unu chọpụta ife a, ọtụtụ n'ime unu jizi aka fa wee deghali anya zikọ mgbe ọnwa, mgbe ọ kwesịrị ịkwụsịnụ. Mana nke abụọ kwa ka m si ka nwa bikonu otego anyị rapụrụ ụzọ nke anyị, mana ọ nwayọọ nwayọọ ka anyị ga-eji na-eme ihe ọ na-adị mma. So ana m ayọkwa unu, si unu nwee elu m ndidi ka anyị were nwayọọ wee na-atụnye aba azụ na anyị tụgide anyị atụchapụta ya ọfụma. Mana nkwa m na-ekwu unu bụ na arọ nke a na-abịa abịa, ọgụ arụ Igbo ga-adị mfe, maka na ama m na ọtụtụ ndị ọgụ arụ Igbo nke a na-agbagwojufe anya. Onye ọbụla bekee ka nọ n'ụbụlụ, onye ọbụla ka na-eche echiche na n'ụzọ bekee, ọ ga-afịa arụ ịghọta ọgụ arọ ndị Igbo a, maka ọma mmụọ ebe o ya esi wee bido ebido. Mana nkwa m na-ekwu unu bụ na n'arọ na-abịanụ, ọgụ arụ unu ga-enweta ga-abụ nke ndị Igbo kpọmkwem. Onye chọzie anya golukwazie ọgụ arụ oyibo debe na bie. Ka ọ wee na-amazi etu fa si wee nwee mmekọ. Ndị Igbo si na mgbe ụfọdụ ijefie ụzọ ka eji amala ụzọ. N'obele obele ngafe ụzọ a nwee ka m jikwa wee nwetali atụmatụ nke kasịlị mma, etu ọzọ a ga-esi wee mie ọ dịla onye ọbụla mfe, dịla onye enu, dịla onye anị mfe, dịla nwata, dịla okenye mfe. Ike ama ngwụ anyị, maka na akụkọ ụwa anyị ka anyị na-akọ. Nweelụnụ m ndidi, ụmụnne m. Ekene ọmanụ. Ngozi Chukwuka Adaobi Ijele. Onye pụtalụ sị ka onye kwe ekene bụ udum mụ na udum oyi, mụ na udum oyi tata, maka na tata ozi anyị ji bịa bụ nne ọha, nne ọha onye ndụ agwụ agwụ, nne ọha onye ndụ ana ana, nne na-enye ndụ ọda agwụ agwụ, ọda ana ana. Ka anyị tichapụlụ na ya nwantịntị udu. Anyị lọtalụ ụmụ egwu anyị gosịlụ mgbe gara aga. Ọmalute, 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 ọma nna anyị si anyị esu na achịcha kpomkpom. Ọmalụ nna anyị si anyị ekwe na anwụ lụkwa ọpụ. Ọmalute, anyị wee sụọ achịcha kpomkpom. Ọmalute, anyị wee kwe ka anwụ lụkwa ọpụ. Ọma ndị enu na-agha na-abịa. Ọmalute, agha enu ebula. Ọmalute, ọmalute, agha na-ebula. Ọmalute te, ọmalute, anyị wee sụọ achịcha kpomkpom. Ọmalute, anyị wee kwe ka anwụ lụkwa ọpụ. Ọmalute, anyị wee sụọ achịcha kpomkpom. Ọmalute, anyị wee kwe ka anwụ lụkwepụ. Ọmalute, ọmalụgo, ọmalụgo nwa ọma, ọmalụgo ugo nwa ọma, ọma ọmalụgo, ọmalụgo nwa ọma, ọmalụgo ugo, ugo nwa ọma, ọmalụgo, ọmalụgo, ọmalụgo nwa ọma, ọmalụgo ugo, ugo nwa ọma, ọmalụgo. Nne m nyelu m ji na-eju na ọmalụgo, si m bulu ụzọ rụba ji. Ọmalụgo, m wee bulu ụzọ rube ejuna. Ọmalụgo, ejuna agbanyụsi alụmọkụ. Ọma m wee zie enu ya agụtalụ m ọjụ. Ọmalụgo, m wee zie anị ya agụtalụ m ọjụ. Ntụtụle eju jebe n'okwu ọkụ, m wee pụta azụ n'udu ma yagha yagha. Ọmalingo si m du nkwe, nsị ya du nkwe nke m. Ọ tụrapụ njọ na alụmma m. Ọmalugo ugo, ugo nwaọma, ọmalugo, ọmalugo, ọmalugo nwanne m, ọmalugo ugo, ugo nwaọma, ọmalugo, ọmalugo nwanne m, ọmalugo ugo, ugo nwanne m, ọmalugo. Anụ m achọ nwanne m. Uze uze uzene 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 uze uze uzene nọ m achọ nwanne m. Uze uze uzene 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 uze anụ m achọ nwanne m. Uze uze uzene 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 uze uze uzene ugo nwaọma, ọmalugo, ugo nwaọma, ọmalugo, ugo nwaọma, ọmalugo. Chelụkwanụ na o nwekwalụ ndị na ndị na-atasị ya amụsụ. Fetinyego, fetinyego egwu anyị na-agụ. Ọ bụrụ m ebe ọ ganye. Chelụkwanụ. Aha, udo dịkwanụ. Unu ewe n'iwe. Uzene uze uze uzene. Uzene, uzene, uze, uze, uzene, ana m achọ nwanne m. Uze, uze, uzene, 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 uze, uze, uzene. Ugo nwoma ọmaligo, ugo nwoma ọmaligo, ugo nwoma ọmaligo, ugo, ugo nwoma ọmaligo, ugo, ugo nwoma ọmaligo, ọmaligo. Nnọọ ụmụnne m, nnọọ, nnọọ, nnọọ. Ka anyị bido n'ebe anyị ga-agaba n'oge na-agbanyere ka oge wee daa ganarị n'anyị, maka na ama m na ndị dị iche iche ga-emesịa bịa download ozi anyị n'ezi. Ka anyị na-agakwa n'udo dịla unu. Ụmụnne m, anyị nọ n'ọnwa anị nnukwu nna anyị, nnukwu nna anyị, Eke nwanyị, Eke nwanyị. Anyị sịrị na nne nne anị na anị bụ nne ọha, na ọ kenyere onwe ife niile, na ọ bụ onye ndụ, ọ na-enye ndụ, ndụ ada agwụ agwụ. Nyanwa ka anyị kọwara na ọnyanwa bụ nne Chukwu na etu Igbo si ghọta okike. Ife niile gbalụ mkpe oke na nwunye, ife kwụlụ ife akwụdebie n'okike. Na nghọta nke ndị Igbo, Chukwu abụrụ ofu. Chukwu bụ ofu gbawalụ ụzọ abụọ n'oke na nwunye. Nwunye ka ndị Igbo na-akpọ nne Chukwu, Eke nwanyị. Eke nwanyị a dịsị mkpa na akụkọ okike ndị Igbo gburugburu, akụkọ nke ndị Igbo gburugburu. Eke nwanyị bụ ife dị oke mkpa. Ndị Igbo gwara anyị sị na ala bụ onye melụ ka okike wee gbawapụta. Nne Chukwu bụ onye melụ ka okike wee malite. Ya ka eji wee kpụọ ya Eke, ya ka anyị ji nwee chi na eke. Ofu bụ chi, mana ofu bụ eke. Eke bụ nyanwa bụ onye melụ ka okike malite. Eke nụnwa anyị na-ekwu, anyị na-akpọ nne Chukwu, nyanwa bụkwanụ anị. Sọọsọ anị bụ ife kenyela ọnwụ ya ife niile, ma bụrụkwa ife ọ bụ. Sọọsọ anị bụ ife dị n'okike kenyela ọnwụ ya ife niile, ma bụrụkwa ife ọ bụ. Anyị na-aga n'arọ na-abịanụ, maka na arọ na-abịanụ anyị ga-ejizi akịka wee na-atụsa etu ọtụtụ ife dị ka omenala Igbo si wee dị na asụsụ Igbo si dị. Mgbe anyị ga na-ebi, mgbe anyị ga-akọwado ya n'oge na-abịa, anyị ga-ejizie wee kọwaa ife gbasalụ nwanyị, ada Igbo na ọkpụ na eke nwanyị. Mana etu nkọwa anyị kịta gbasaa ụmụ anyị niile, oke na nwunye. Eke nwanyị kenyere onwe ya ife niile, mana ọ bụkwa onye ọ bụ. Ife ọ na-akọwa bụ na ebe ọbụla ịfụlia ka o nyere onwe ya, onwe ya nọ n'ime ife a, mana ya bụ anị ka bụkwa onye ọ bụ. N'ịkọwa nke a, n'ime ka anyị ghọta ife m na-ekwu ebe a, anyị ma na mmili dị iche na anị. Mmili dị iche na anị, ikuku dị iche na anị, ọkụ dị iche na anị. Nke a bụ anyị baba n'ime, ọ bụrụzie ịtụsa Eke na Oye na Afọ na Nkwọ. Mmili dọ naanị, anị nyere onwe ya mmili, anị nyere onwe ya mmili, mana anị bụkwa onye ọ bụ. Anị abụrọ mmili, anị nyere onwe ya na mmili. Ịbanye na mmili, ị ga-afụ anị. Ịbanye na mmili, ị ga-afụ anị. Mana maka ifi na anị nyere onwe ya mmiri, emerọzi na anị bụzi mmiri. Anị kaba anị, mana anị nyere onwe ya mmiri, mmiri wee nwee ebe ọ nọ. Anị nyere onwe ya mmiri, mmiri wee nwee ebe ọ nọ. Mmiri ga-enwelili ebe ọ nọ, mmiri ga-enwelili ebe ọ dị. Mmiri adọrọ n'ọkụ, mmiri adọrọ n'ikuku. Ebe mmiri dọbụ naanị, mmiri adọrọ na mmiri. O nwere ife nyelu mmiri ọnọdụ. Ife nyelu mmiri ọnọdụ bụ anị. Anị nyelu mmiri ọnọdụ, ikuku nyelu mmiri ọnọdụ, mana ọnọdụ ikuku nyelu mmiri adịgidero. Iwu bụ na emesịa na mmiri afụ ikuku nyere ọnọdụ ga-adakwa. Ọ ga-ada naanị, bịakwa dọlụ naanị. Anị nyere onwe ife niile, mana ọ bụkwa ife ọ bụ. Anị bụ anị. Ịbịa n'ikuku, anị nyere onwe ikuku. Ịbata n'ikuku, anị nyere onwe ikuku. Na be ma ebe m bi, n'ebe gị nwa nọ, ibie aka n'oche, ibie aka n'ife dị iche iche, ị ga-enweta uzuzu. Uzuzu dị n'ime ikuku a mụ na gị na-eku n'imi ma ya da afụ a. Uzuzu bụ anị. Uzuzu bụ anị. Uzuzu bụ naanị ka o si malite. Ị ga-afụ anị n'ikuku, mana o merọzi na anị abụrụ onye ọ bụ. Anị nyere onwe ya ikuku. Ikuku nwere ife ọ na-ebu. Ife ọbụla ikuku na-ebu sitere n'anị, mana o merọzi ka anị dabụ n'anị, ka anị bụrụzie ikuku. Ikuku ka bụ ikuku, mana anị nyere onwe ya ikuku. Anị nyere onwe ya ọkụ. Anị nyere onwe ya ọkụ, mana ọ ka bụkwa anị. Kedu ka anị si nye onwe ya ọkụ? Ọ bụrụ na m bịa tụsabasị na ife anyị na-akpọ anyanwụ, ife anyị na-akpọ anwụ na-awa kwa ụbọchị kwa ụbọchị, na ọ bụ ụbọchị ọbụla ka ọ na-esi n'anị amalite njem, na ọ bụ n'ụbọchị ọbụla ka o si n'anị eteta ụla wee malite njem, na ọ gachaa njem ya n'ụbọchị ọbụla, ọ ma nakwa n'anị, o nwee ike gbagwojuo ọtụtụ ndị mmadụ anya. Mana ka m kọwaa etu ọ ga-esi wee kwe onye ọbụla ghọta. Anị nyere onwe ya ọkụ. Ịbịa n'ife a na-akpọ, ndị Igbo na-akpọ osusu ogwugwu. Osusu ogwugwu, ịbata n'okpuru anị, o nwere nnukwu ọkụ dị n'okpuru anị. O nwere nnukwu ọkụ dị n'okpuru anị. Ọkụ ama mgba ma ọ bụ na o jiri ọnwa anị. Ọkụ inye ọkụ n'ikuku, ọkụ ama mgba, maka ọkụ na ikuku enwero ifefa ga-eji wee na-agba. Mana iwelu nwa anị dịka osisi, dịka arụ, inye ọkụ, itinye ikuku, ifu ọkụ ewee nwee ike gbaba. Ife ndị Igbo na-akpọ ọsụsụ ogwugwu, ọsụsụ ogwugwu bụ ife nwa bekee na-akpọ volcanic plasma. Volcanic plasma, ị ga-afụ volcanic plasma n'okpuru anị. Ọkụ nke dị iche dị n'okpuru anị ebe mụ na gị na-ebi ndụ anyị, mana anyị ama mfụ maka na ọ dị n'ebe ebe dị n'okpuru anị, n'ime ime anị. Ịbatakwa n'anị nke dị n'okpuru mmiri, ịbanyekwa n'anị nke dị n'okpuru mmiri, ị ga-enwetakwa ife a na-akpọ ya bụ volcanic plasma. Ya bụ na ilugodo na osimiri nke mili emi nne, ị ga-afụ na ịkpọda n'ime osimiri, ị ga-ekwudokwa anị. Ịgafekwa anị afụ dịkwa n'ime osimiri a, ị ga-ekwudokwa anya bụ osisi ogwugwu ka ọ na-erule ọnwụ ya bụla ọkụ. N'obodo m si bịa a na-akpọ Ogbunike, anyị nwere ọgba. Anyị nwere ọgba. Ọgba, ọgba bụ ife sikwa n'osisi ogwugwu apụta. Ugwu, ọtụtụ ugwu niile enwekwala ọkụ dị n'okpuru ugwu. Bani ọgba, bani ife ndị a niile bụ ife dị iche iche si naanị apụta. Mana ị nwere ike inezi anya anya ịfụ na ọ bụ ọkụ na ọ na-asụ asụ ya bụ osisi ogwugwu. O nwere ije na mpaghara ụwa dị iche iche, ọ na-emebi. O nwere ebe ọ na-emebi ife, o nwere ebe ị ga-afụ ọ na-eruzi eru naanị dịka dịka mmiri, mana ọ bụrụ mmiri, ọ bụrụ ọkụ na-eru ka mmiri, nke nwa bekee na-akpọ volcano. Fasi na-enwego volcanic eruption. Ọ ka nọkwa na nyaba anị, ọkwa na anị ka o si wee gbawapụta. Osiro n'elu bụ volcanic plasma pụta, ọkwa na anị ka o sikwa pụta. Ọ nwee ike bụrụ anị dịka ugwu, o nwee ike bụrụ anị dịka mmiri, o nwee ike bụrụ anị dị nnọọ ka anị nkịtị, mana anya bụ osisi ogwugwu nọ n'ebe afụ. Ife ndị a niile bụ ife si naanị, bụ ife anị ji, mana anị ka bụ onye ọ bụ anị. Osisi ogwugwu anarọla anị onye ọ bụ na ife ọ bụ. Mmiri anarọla anị onye ọ bụ na ife ọ bụ. Ikuku anarọla anị onye ọ bụ na ife ọ bụ. Ọkụ anarọla anị onye ọ bụ na ife ọ bụ, maka na ama ka osisi ogwugwu emesi o mechakwa, anị enokwa anya odelụkwa. Ama ka mmiri akpa ike emesịkwa, anyị enokwa anya odelụkwa. Ọtụtụ n'ime anyị nwere mmiri dị iche iche n'ebe anyị si pụta, ga-abụ onwe oge ga-abịa fuo bụrụ nnukwu osimiri. Ị na-achọ anị, achọ anị adị n'okpuru. O nwere oge ị ga-abịa ịpụtakwa, ọtakwa abụnya bụ mmiri. Ị na-agakwa ije ma mfụzi mmiri. Ya bụ na anyị na-enye, anyị na-enye onwe ya ka ọtụtụ ife wee welu nyaba anị pụta ife. Mana ife ndị a niile emerọ na anị abụrụ onye ọ bụ. Ife ndị a niile emerọ na anị abụrụ ife ọ bụ. Ọ ya maka anyị ji wee na-akọwa sị na anị na-enye ndụ. Anyị na-enye ndụ, onye ndụ agwụ agwụ, onye ndụ ana ana. Gịnị bụ anị? Etu anyị si kwu n'oge na-aga, oge gara aga, ana ana. Mana anyị bụ azị kịta, anyị na-akpọ belu, anyị na-asụbelu Igbo asụbelu, ma n'ezie n'ezie na ife anyị na-agwa anyị bụ na ya ada ana ana. Etu agwụ si bụrụ agwụ agwụ, ife ma na-agwụ agwụ, anyị so n'ife ma na-agwụ agwụ. Mana n'ifi maka na ọ nwere afa nke nyanwa, afa nya ọkpọ onwe ya ana ana, na o nwere ebe ọ na-ana, o nwere ebe ọ na-aga. Ọ nke anụnwa na-akọwa na anị bụ eke. Anị bụ eke, ọ na-ekenye onwe ya n'ife dị iche iche. Site na anị ka ị ga-eji wee fụ ọtụtụ ife dị iche iche. Ọ bụrụ na anị adịrọ, ịma mfụ ọkụ, maka na ndụ ama ndị. Ọ bụrụ na anị adịrọ, ịma mfụ mmiri, maka na ndụ ama ndị. Ọnya bụ na anị bụ eke, ya bụ mmalite okike, ya bụ ife mmelụ Igbo ji wee nwee mkpụrụ okwu a a na-akpọ okike na eke. Ọba anị, ọ bụrụ chi. Chi na anị gbakọtala ọnụ wee lụọ ọlụ nke fa. Onye ọbụla nwere ife ọ na-alụ, onye ọbụla nwere ọlụ nke ya, mana anị bụ onye malitelu okike nke anyị na-afụ anya nke tata tata. Oge anyị na-akọwa maka chi mmalite Igbo, anyị bido si na onye ọbụla bụ onye Igbo ga-aghọta edemede nke a na-akpọ mkpụrụ okwu, mkpụrụ okwu edemede nwa bekee na-akpọ mathematics, maka na ife ndị a niile bụ ife Igbo kechiri ekechi. Ya ka anyị ji na-apụta na-asị elili malụ ngwugwu, Ma ngwugwu mala onye kelie, elili malụ ngwugwu, na ngwugwu mala onye kelie. Mgbe anyị na-agụ ọgụ ọnụ Igbo, maka n'ime ka Igbo si wee wepụta ọtụtụ ife, maka na onye ghọta Igbo aghọtago ife niile. Nwa bekee si na enwe 360 degrees. Onwero ka ịdị ndụ na ndụ gị wee gụọ ife ndị a niile bụ 360 degrees, maka na ịgụa ofu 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 degree, ọ ga-ewe gị arọ 3. Mana tupu ịlụọ ego nya barit, ị ga-ejechagodu nta akara, jee elementary, jee primary, gaa ife ndị a niile tupu ị gụọ anya bụ ofu degree. Mana ịgụcha anya bụ ofu degree, nghọta ga-akara omi emi, maka na akpọli ya undergraduate, na ịkara wee ghọta na ịka nọkwa under. Mana ọ bụrụ na ịghọta Igbo, onyelu gị aka ịghọta degree niile. Ọnya ka anyị ji si na Igbo bụ Igbo ụwa gburugburu. Akụkọ nwa bekee, akụkọ nwa bekee enwere ike ịkọwa Igbo, maka na asụsụ nkịtị nwa bekee ezuru iji kọwa Igbo. Anị so n'ife bụ ofu. Mgbe anyị na-ekwu ofu, mbụ mbụ, onye Igbo na-aghọta mbụ, ịghọta na mbụ abụrụ ka nwa bekee si ghọta mbụ. Nwa bekee gwa gị sị na okike malitelụ, na ọ nwere ife okike ji malite, no, from nothing, na okike si na nothing wee malite. Igbo na-agwa gị na ọ bụrụ eziokwu. Nwa bekee nye gị na ọgụ ọnụ na ị ga-ebido nothing, which is zero, not naught, na ị ga-ebido na not. Ibidozie na not, iwee gụọ ofu, gụọ ịbụa, gụọ ịtọ, gụọ ịnọ. Igbo gwa gị na nke afọ bụ ụgha, na mmalite ọgụgụ bido na mbụ, na enwero ife dịka not, na ọ bụ na enwe not, ya bụ na enwelu something. O nwere, there must be something for there to be nothing. You cannot have no thing ebe you cannot have no thing without something, maka na something nye gị the concept ịghọta na-enwe nothing. So onye ka Igbo ji wee bịa kwụpụ nke a n'ụsọ, mee ka ịghọta na mgbe mgbọsị izizi na ife a na-ekwu bụ ofu. Ma n'ime ofu a, na ọnya bụ mmalite ife niile, na ife ọbụla ị na-afụ si na mgbawapụ ya bụ ofu. O bụ ụzọ gbawa ịbụa, mgbawa eze bụ ịbụa. Ya bụ na anyị na-ekwu maka anị, anị na onwe eso n'ofu, anị na onwe eso na ofu. Ya kpata ị ga-eji wee fụ anị n'ife niile. Ife ọbụla nọ n'ofu, ị ga-afụ anị ife niile. Na mmalite nghọta Igbo, ofu bụ chi na eke. Ofu bụ chi na eke. Ebe a ka mgbawa ife ndị a si pụta. Naanị n'ịza afa nyanwa dịka ofu, dịka anyị si na-ekwu na ọ bụ nne ọha, ọha ọha na onwe ya bụ ofu. Mana ofu afọ, ị nwekwa ike igbulisikwa ya na mkpirisi na mkpirisi. Ịchọọ ịfụ ofu ọha, ị ga-afụ ọha n'ebe dị iche iche. Etu anyị si maa atụ ebe anyị nyegasịrị onwe, ị ga-afụ a n'igwe, ife Igbo na-akpọ igwe. Ị ga-afụ a na mmụọ, ị ga-afụ anị n'igwe, ị ga-afụ anị na mmụọ, ị ga-afụ anị na mmadụ, ị ga-afụ anị na mmiri. Nke a na-akọwa na mgbe ọbụla ị na-asị igwe, mgbe ọbụla ị na-asị mmụọ, mgbe ọbụla ị na-asị mmadụ, mgbe ọbụla ị na-asị mmiri, ife ndị a niile ị na-ekwu, ị na-ekwukwa maka anị. Ka anyị si na-ekwu na ọ nyere onwe ya n'ife niile, mana ọ ka bụ onye ọ bụ. Nke a bụ anị na nghọta nke ndị Igbo. Igbo kọọla anyị akụkọ mgbe gara aga sị na ọ nwere mgbe igwe na ana bụ ofu. Ọ nwere oge igwe na ana bụ ofu. Ọ bụrụ ebe akụkọ anyị na-akọ tata, Mana Igbo gwara anyị na mgbe gara aga si na ọ nwere mgbe ndị Igbo na-ada eli nni nni anyị na-eli kịta, na fa bụ ndị ji ọkụ, ndị ji anyanwụ were anụ arụfa wee na-agbaze nni fa na-eli. Mana ọ nwere mgbe fa gwara anyị na mgbe fa bido malite ili nni, na ife fa na-eli bụ azụ igwe, maka na igwe dị nso, fa na-anyawalụ wee na-eli. Mana nke a bụ akụkọ dibịa ịbanye ebe n'ime, ọ ga-agbagwoju ọtụtụ ndị mmadụ anya. Mana ife m na-achọ ka anyị ghọta bụ na igwe adịrị iche na anị. Ife mele igwe ji bụlụ igwe si naanị wee malite. Ịbịa na anị, inwelu anị igwe. Ọnya ka ndị bekee ji bịa ghọlịa ndị be anyị si na-enwere anị eze n'eluigwe. Ọkwa ịghọtago ebe nya bụ akụkọ nwa bekee si bịa, o ji wee mee ka ndị be anyị wee makụọ ife nwa bekee na-ekwu, maka na oyilu akụkọ Igbo na ilue n'igwe na enwere anị n'igwe. Ya bụ na ọ bụrụ sọsọ. Mana kedụzi ife anyị na-eme n'igwe? Nke a na-akọwalụ gị na igwe bụ anị. Nke a na-akọwa na igwe bụ anị, anị dị mpaghara ọzọ. Nke ọzọ bụ mmụọ. Anyị na-ekwu maka mmụọ anyị n'Igbo gwala anyị na anị dị ụzọ abụọ: anị mmadụ na anị mmụọ. Nke a mụ na gị na-afụ ebe a, mụ na gị nọ ebe a, ife niile na-eme ebe a, ife niile na-eme. Kpọzie anya na nwa bekee ga-asị na ọ bụ stage ebe onye ọbụla na-abịa kpaa kpaa akparamagwa nke chigha. Ebe afọ anyị na-echigha, ọ bụkwa anị. Nke a bụ anị mmụọ. Ya ka n'izu gara aga anyị ji wee na-ekwu maka anị ọma ugo, ebe ndị Igbo na-ana. Ewezuga akụkọ ndị mbịambịa gwazila anyị na Igbo na-ana na paradaịs, kedu ebe paradaịs dị? Ofu anị, ofu anị. Mana Igbo gwara anyị ife ị nwere ike iji tụnyelụ paradaịs na-ezuru ọdụ paradaịs ezuru ịtụnye ya bụ ife bụ gịnị? Anụ ugo, anụ ọma ugo. Ụmụnne m, chelụkwanụ bikonu, chelụkwanụ o ofu obele oge, chelụnụ bikonu. Ee, unu ewena iwe, na-apụtago m. Anị ọma, anị ọma ugo. Ya bụ na enwere anị na mmụọ. Kedu ka nke a ga-esi wee kwe mmadụ ghọta? Iwere ife dịka ịtụnye nlọ ị na-alọ, ma mmadụ lara ụla na-alọ nlọ, ị ga-afụkwa na ife niile afọ ị na-afụkwa na nlọ na-emekwa naanị, ọ na-emekwa naanị. Iwere atụmatụ, maka na atụ atụtụa ọbụlụ atụtụa ọbụlụ, iwere atụtụa. Ama m na ndị Igbo na ọtụtụ n'ime anyị aghọtasịrị Igbo ọfụma. Ikwu atụ, gịnị ka atụ bụ? Itinye ya n'asụsụ nwa bekee, ife na-akọwa bụ imagination. Imagination ka m na-akọwa maka kịta. Asụsụ nwa bekee zuru ịkọwasị Igbo niile, mana atụ nke m na-ekwu maka ya kịta bụ imagination. So ọ bụrụ na mmadụ ewelu atụ tụa banye na mmụọ, maka na imagination abụrụ ife ị na-afụ na mmadụ, ọ ife iji ụbụla isi welu mkpụrụ obi nke na-adọrọ n'arụ mmadụ wee na wee na wee na-echekwa ịbanye n'ime ife ndị a niile, ị ga-afụ Na ife niile afọ ị na-atụ na ọ na-emekwa naanị nke a bụ nke enwee ike iji wee zikọ na anị dịkwa na mmụọ. Ọ bụrụ sọsọ nke anyị nọ na ya na mmadụ. Nke mmili anyị ekwughị ekwu already, anị mmili. So anyị na-ekwu maka mmili, anyị na-ekwukwa maka anị, maka na mmili dị n'anị. Ife ndị a niile, ya bụ na anị igwe, anyị na-ekwu enu igwe, anyị na-ekwu enu igwe, anyị na-ekwu maka anị, anị dị ebe ọzọ. Anyị na-ekwu mmụọ, anị mmụọ, anyị na-ekwu maka anị nke dị ebe ọzọ. Anyị na-ekwu maka mmadụ, anyị nwapụ mmadụ, anyị na-ekwu maka anị. Anyị na-ekwu maka mmiri. Ife ndị a niile bụ ebe ị ga-afụ anị. Ya ka anyị ji wee bụlụ ofu, ya ka anyị ji bụlụ ofu. Mbụ o so na mmalite ife niile. Kedu ka anyị ga-esi wee kọwaa ife ndị a ka ọ wee nyekwala anyị aka wee ghọtakwa? Ka anyị were ife dị ka atụmatụ anị igwe, ka anyị welugodo ife dị ka anị igwe wee nye atụmatụ. Anyị ma na a na-ekwu ọnwa, ọnwa dị ka ana igwe, mana ọ nọrọ naanị nke lu mụ na gị aka. Ọnwa dị ka ana igwe, mana ọ dịrọ naanị nke lu mụ na gị aka. O nwere onye na-asị na network dị njọ. Amarọ m ebe m nwa nọ ka ọ dị njọ, ka ebe nyanwa nọ ka ọ dị njọ, mana ana m ayọ na-asị ka ọ bụrụ na anya bụ network ga-adị mma, ka anyị nwee nwee ike na-akọ ife anyị na-akọ, na-enwe na ife ga-abịa ọdachi nke ga-abịa adachi tata. Anyị were atụmatụ anị igwe ka anyị welugodi egosi anị dị iche iche. Ọnwa bụ anị, mana ọ bụrụ anị mụ na gị na-elu aka, ọ dị elu anyị aka, mana ọkwa ofu anị aka ọ bụ. Iwelu nwa ada ọnwa a na-akpọ ada ụtọ. Gịnị bụ ada ụtọ? Nwa bekee kpọrọ ada ụtọ Venus. Nke a bụ ofu n'ime anị, maka na ịma na anị bụ ụwa, anị bụ ụwa, ụwa bụ anị, ọ bụ anị bụ ụwa, ụwa nke wasara awasa, ụwa nke wanyere onwe ya ife ọbụla, ụwa nke na-awanye onwe ya n'ife dị iche iche, dịka anyị si esi ka anyị waa ji, ka anyị waa ọjị. Ụwa nke bụ ofu, mana ọ wanyere onwe ya n'ife dị iche iche. Ada ụtọ nke nwa bekee na-akpọ Venus bụ anị. Anị a na-elu elu. Ọnwa bụ anị, ọ tela anyị aka, mana a na-elu elu. Ilukwa anị a, ịfụkwa anị. A sị m ka anyị welugodu anị igwe wee maa atụ ebe anị nọgasị. Ndị Igbo kọrọ anyị akụkọ sị na tupu fa elute na anị nke ụwa nke afa nọ, na o nwere mgbe fa bi na ada ụtọ, o nwere mgbe fa nọ n'ọnwa, tupu fa wee si n'ọnwa wee gbadata na ada ụtọ. Ada ụtọ bụ ada ọnwa nke nwa bekee na-akpọ Venus. Ọnya ka ndị Igbo ji wee nwee afa dị iche iche, maka na ọnwa a na-ekwu bụkwa afa a na-enyekwa ọnwa. Ka bụkwa afa a na-enyekwa ọnwa. Ife ọzọ bụkwa anị na nghọta ndị Igbo bụ ife a na-akpọ jelụpụta. Jelụpụta, Jelụpụta oge anyị na-akọ na mbido, anyị ekwugo maka ya bụ jelụpụta. Nọọ jelụpụta bụ nna ikenga. Jelụpụta ka nwa bekee kpọrọ Jupita. Jupita bụ anị. Jupita bụ anị a na-elu elu. Ilue na Jupita, ị ga-afụ anị. Ma ndụ gị na ndụ m ị ga-enwezi ike ibinye na Jupita, nke a bụzi akụkọ dị iche. Mana jelụpụta bụ anị, ada ụtọ bụ anị. Nke a na-enye gị Venus, na-enye gị Jupita. Ị bịakwa n'ife nke anyị na-akpọ ikenga, ikenga nwa jelụpụta, etu ada ụtọ si bụrụ ada ọnwa. Ịbịa na ikenga, ikenga bụ nwa bekee kpọrọ Mars, nwa bekee kpọrọ Mars. Ilue na Mars, Mars bụkwa anị, Mars bụkwa anị. Mana ndụ mụ na gị a ga-ebinwu ebe a, nke a bụzi akụkọ ọzọ. Ife anyị ga-ajụzi onwe anyị bụ, ọ bụrụ na anị nyere onwe ya jelụpụta, ọ bụrụ na anị nyere onwe ya ọnwa, ọ bụrụ na anị nyere onwe ya ada ụtọ, ọ bụrụ na anị nyere onwe ya ikenga, gịnị kpatara na ndụ adịrọ ebe afụ? Maka na maybe na mmili enyere onwe ya ndị a etu anị si nye. Anị bụ nyanwa nyere onwe ya n'ebe niile, ma bụrụkwa ife ọ bụ. Anị bụ nyanwa nyere onwe ya ife niile, ma bụrụkwa ife ọ bụ. Ya ka o ji bụrụ onye ndụ agwụ agwụ, onye ndụ ana ana. Ife ọzọ, ebe ọzọ ị ga-afụkwa ana n'igwe, maka na anyị na-ene anya n'elu, anyị a na-asị na anyị na-afụ igwe, mana igwe anyị na-afụ bụ anị dị n'ebe ọta aka, anị dị n'ọta aka ka anyị na-afụzi. Ọ dị anyị ka ọ dị n'igwe, maka na ife ọbụla gbago n'igwe a mechaa ọ ga-adakwa ada n'anị, ma ọ bụ na ọdalụ n'ọnwa, ma ọ bụ na ọdalụ na ada ụtọ, ma ọ bụ na ọdalụ na jelụpụta, ma ọ bụ na ọdalụ na ikenga. O nwekwara ebe ọzọ o nwere ike ịda, ijite agwụ, ebe a na-akpọ ijite agwụ. Ijite agwụ bụ Mercury. Ijite agwụ bụ ana ọzọ a na-akpọ Mercury. Mercury, Mercury na onwe ilukwa n'ebe afụ, ife ị ga-afụkwa abanị, ife ị ga-afụkwa abanị. Ife ndị a niile bụ iji wee nye atụmatụ, iji maa atụ ebe a niile gasịrị onwe ya n'igwe, ebe a niile gasịrị onwe ya na mmiri, ebe a niile gasịrị onwe ya n'ọkụ. Dịka anyị si kwu, osisi ogwugwu bụ ọkụ, mana anyị nyere onwe ya osisi ogwugwu. Mmiri bụ mmiri, mana anyị nyere onwe ya mmiri. Igwe bụ igwe, mana anyị nyere onwe ya igwe. Ya bụ na ị na-anya ịfụ na anyị nyere onwe ya n'ife niile, wee lụzie eli nke ka nke wee nye onwe ya anyị nwa anyị dịka mmadụ. Nke a kpatala anyị ji wee bụrụ eke nwanyị. Nke a kpatala anyị ji bụrụ eke nwanyị, onye okike, nne okike. Nke a kpatala anyị ji bụrụ nne okike, nne malitela okike, etu o si kenye onwe ife niile. Ọ maka afịa anụnwa dịka nne okike ka o ji bụrụ nne Chukwu. Nne Chukwu, nwanyị so n'okike, nne Chukwu. Kedu ka anyị ga-esi wee mata, ghọta ife ndị a niile m na-akọwa? Kedu ka anyị ga-esi wee nwee ike webata ya na ndụ anyị, wee fụa, nwee ike ghọta ya ọfụma, ọ daa dị na ka akụkọ iro? Etu ị ga-esi fụa bụ n'ụzọ a m ga-atụsa kịta. Mgbe anyị bidoro n'ije a, anyị sịlụ nwekọ Igbo na chi. Anyị malitere akụkọ a site na nwekọ Igbo na chi. Oge anyị na-akọ nwekọ Igbo na chi, anyị bido ebe Igbo si bido njem. Anyị kọọ maka jelụpụta, anyị kọọ maka ikenga, anyị kọọ maka ọnwa, anyị kọọ maka ife ndị niile dị etu a. Tata anyị anaghachitekwa na ya, maka na anyị abanyekwa na nwekọ Igbo na chi. Kedu ka ị ga-esi wee nwee ike ịghọta ife ndị a niile anyị na-akọ? Ọbanye ọbali n'ụlọ, nwee ike imetụ ha aka, ọkwa ịghọta dịka eke nwanyị, dịka nne Chukwu. Isi na nne Chukwu ịgafe nne Chukwu, ebe ọzọ ị ga-elu bụ agụ mmụọ. Ọdịda ndị Igbo, ọdịda ndị Igbo na-ịdapụta wee dịka mmadụ, dịka m si akọwa n'emume niile Igbo na-eme. Ọ nya kpatalụ na isi ka Igbo medebe mmemme bụ ime ka ọtụtụ akụkọ ụwa Igbo furu, maka na ife niile Igbo na-eme na mmemme bụ akụkọ ụwa ka ọ na-akọ. Isi na nne Chukwu pụta, ebe ị ga-adaba bụ na agụ mmụọ. N'obodo m si bịa, oge nwa nwatakịrị nwoke na-eto, o nwere oge ọ ga-etolue, anyị nwere mmemme anyị na-akpọ ikpu anị. Ikpu anị bụ ebe nwatakịrị nwoke ga-amalite njem, njem amamife, njem nghọta ụwa. Ndị nwa bekee kpọrọ nta na dịka nta akara na ịgụ akwụkwọ. Mana ụwa n'ebe m nwa si pụta, maka na a na-eme Igbo eme, nwa nwa nwoke lụọ oge olubego ịbụ nwoke, ịtụba nwaanyị ime, mgbe ọ ga-esi na nwata wee bataba n'ozuzu ibi ịmalite n'ibi ndụ aka oke, nwa nwoke a ga-eji ikpu anị. O nwere emume a na-eme ka o wee bido ịbanye, ka e wee kụọ tụsabali ya amamife. Asị na ọ ga-elu ikpu anị. Onye ọ na-ekpu anị a, anị ọ na-ekpu bụ nne Chukwu. Anị ka ọ na-ekpu dịka nwaanyị. Tupu o lue n'ime oge ife a na-eme, o nwere emume a ga-ebi ebe imenụ ifu ka agụ mmụọ na-aba n'abalị. Agụ mmụọ, o nwere ndị na-akpọ ya odee giligili, odee giligili, nwee ndị na-akpọ ya agụ mmụọ. Ịnụ ka ọ na-aba n'abalị. Agụ mmụọ a na-akọli njem ndị Igbo na mgbe fa rapụlụ nne Chukwu wee na-adapụta n'ụwa. Oge anyị na-ekwu maka oge fa dalụ n'ọnwa, oge fa dalụ na ada ụtọ, oge fa dalụ na jelụpụta, oge fa dalụ na ikenga, oge fa dalụ na ijite agwụ n'ife dị iche iche. O nwere oge fa ga-agafe agụ mmụọ. Agụ mmụọ afụ nnukwu ikuku na-ebu n'ime agụ mmụọ a ka Igbo na-eme na mmemme a na-akpọ ode giligili maọbụ agụ mmụọ. Mgbe fa ga-agafesi agụ mmụọ, ka fa ga-esi ebe a wee lute n'ebe a na-akpọ ikenga ọwa nta. Ikenga ọwa nta, maka na oge m na-aga na-ekwu, m na-asị na anyị bụ ụmụ ọwata na aga ama, dịka ndị mbụ okike wepụtalụ. Igbo gwara anyị na mgbe fa bịa n'ụwa na ụzọ adịrị ya. Mgbe fa bịa n'ụwa na ụzọ adịrị ya, ọ fa bụ ndị ọwata na ndị aga ama. Asụsụ a na-asụ taa bụ fa debeli ya. Nri anyị na-elu taa bụ fa debeli ya. Ọgụgụ ọnụ anyị na-agụ taa bụ fa debeli ya. Akụkọ anyị na-akọ taa bụ taa fa debeli ya. Mụ na gị bịa kwudie. Ndị a bụ ndị mbụ, ndị a bụ ndị ọkpụ na ndị egede, ndị a bụ ndị nọ n'ụwa, ndị a bụ ndị nke dalụnụ. Daa na mpaghara anị dị iche iche tupu fa elute naanị, tupu fa anọdụzie naanị. Na mgbe fa bịara naanị, n'ụzọ adịrị ya, ndị a bụ ndị gwala anyị na n'ọfanwa bụ ndị wapụtazila ụzọ wee nyezie anyị oge ezi dị n'ukwu ụkwa, ndị ji nkwụ na ụkwa na ọjị wee maa ụzọ. Ebe a bụ ebe mụ na gị si bịa. Ịghọta ife ndị a niile m na-ekwu, ebe ị ga-esi wee nweta ya bụ na ịghọtasịa ife ndị ịfụ na fa wee nye gị chi chi, maka na ịma na ọbụrụ sọ gị nọ ebe a. Ama m na ọbụrụ sọ m nọ ebe a, mụ na chi m, gị na chi. Gịnị ka chi afụ bụ? Chi afụ nọ n'ime arụ. Ya bụ na ịgafee chi, inweta arụ. Ịbatazie n'ime arụ, inweta obi. Obi gị, arụ gị na chi gị, ife na-ata bụ ife mee iji wee nwee mmekọ gị na nne Chukwu gị na-eke nwanyị. Ọnya kpatara na Igbo na-eje na-ada ụtọ Venus, Igbo na-eje na jelụpụta Jupiter, Igbo na-eje maka ojelụpụta ka Igbo na-akpọ Arọbinagụ. Ofu Igbo jelụpụta bụ Arọbinagụ. Arọbinagụ a ka ị nwere okwue na be ụnụ. Arọbinagụ a ka amalụ gị okwue ka ị wee nwee point of contact ebe ị ga-enwe ike isi wee gbawapụ gaa to ya bụ jelụpụta, to Jupiter. Etu a ka isi nwee ike nga ga-enye gị point of contact with Mars. Etu a ka isi nwee ọmụmụ ga-enye gị point of contact with ada ụtọ. So ife ndị a niile bụ ife Igbo butelụ wee debịa ka mụ na gị sitezie na mkpụrụ obi, site na anụ arụ, iwee nwee ike bụrụ onye ịbụ. Ọnya kpatalụ na Igbo na-asị ana ana Igbo, onye na-asị na ana Igbo ga-etigbu, na Igbo ga-eme, ọ bụrụ ana Igbo, ani nke ga-eme gị bụ ani ebe afọ isi pụta, maka na ebe afọ bụ ebe ị nwee point of contact, ebe a ka mmalite gị si pụta. Ọkụ na-enwu na be m ebe a m nọ bụ na be m a ka m nọ gbanye, mana ebe ọkụ niile a si pụta, eletrik niile a si pụta bụ ofu ebe. Mana ịma nọ na be gị gbanyụọ ọkụ na-enwu na be m. Mma nọ na be m, ọkụ nọ na be gị abịa gbagbue m, ma ọ bụ nọdụ na be m, eletrik dị na be gị abịa ebe a shọka m. Ọnya ka iji nwee obodo, ya ka iji nwee ụmụnna. Ebe afụ bụ your direct point of contact. Ebe afụ ka ị ga-esi wee bịa wee nwee ike wee gaa wee nwee mmekọ with Adachukwu, nwee mmekọ with ikenga gị, nwee mmekọ with ijite agwụ gị, nwee mmekọ with jelụpụta gị, Arọbinagụ. Ịma mbịa na be nna m, mma mbịa na be nna gị. So onye nwere ike ime ife a bụ nwaanyị Igbo, maka na nwaanyị Igbo bụ ọkpụ, ọ bụ ada Nnechukwu. Ya ka nwaanyị Igbo nwee ike iji wee na-abe dị ebe ọbụla ana nwaanyị agana ana ọbụla ọ gana onwe ka ọ ga-afụ ebe a. Mana ọtụtụ oge na ọ na-ana, ọ na-aga, ife o jizi aga bụ chie. Ya bụ na ịtụtụ ife niile anyị na-akọwa bụ obi. Anyị na-ekwu obi, obi bụ chi na-arụ gị. Ọ bụrụ na ị nwere arụ, o nwere ebe chi gị ga-anọ. Obi gị bụ chi gị na-arụ gị, chi gị na-arụ gị bụ anị. Arụ mmadụ Bụ anị. Anyị na-ekwu maka ala mmadụ, ị na-ekwu maka Ogbunike, ị na-ekwu maka Ụmụahịa, ị na-ekwu maka Ọzọbụlụ, ị na-ekwu maka ebe so gị na-ekwu. Ife ị na-akpọ afa bụ ana. Ana niile anyị na-akpọ afa bụ mmadụ ka ị na-akpọ afafa. Ana niile anyị na-akpọ afa bụ mmadụ ka ị na-akpọ afafa. Ife ọ na-agwa gị bụ na mmadụ bụ anị, anị bụ mmadụ. Mmadụ bụ anị, anị bụ mmadụ. Maka gịnị? Na anị nyere onwe ife niile. Kedu ebe ọzọ ị ga-afụ ụmụ anị? Maka na oke bụ nwa anị. Kedu ebe ọzọ ị ga-afụ ụmụ anị? Anị dịka nna ọha. Ọha nyela onwe ife niile, mana ọ da ana ana. Ọha nyela onwe ife, nne ọha ada agwụ agwụ. Kedu ebe ị ga-afụ ụmụ anị? Ị ga-afụ ụmụ anị dịka ililo. Ililo na-epu n'ọfịa. Ndị a niile bụ ụmụ anị. Ndị a niile na-ekwu okwu. Ndị a niile na-aga njem. Ndị a niile nwere ike. Ndị a niile nwere ntị. Ọ bụrụ na ị fụrọ ike fa, ọ bụrụ na ị nụrụ okwu fa, ọ bụrụ na ị fụrọ njem fa, ọ bụrụ maka fada emie, ọ maka na obi na chi dị anyị n'ime agbawa agbasago. Maka na anyị nọdụ n'ofu, ị ga-anụ okwu fa na-ekwu. Ị ga-afụ njem fa na-aga. Ị ga-ama na fa na-anụ ife fa na-anụ. Sayensị nwa bekee na-eprove kwa ụbọchị, maka na anyị bụzi agbụlụ na-aga. Anyị na-ekwu anya na-atụnyere nwa bekee aka ka o wee kwa anyị na-aghọta. Mana ndị ọgbọ na ndị egede gwara anyị ife niile. Anyị ililo nọ n'ọfịa nwere ntị. O ililo ga-agwa gị ife ọ ga-alụ. Mgbe nwa bekee chọpụtara paracetamol, ọ bụrụ onyanwa wepụtara paracetamol. Ọ mba ọzọ dịta ka Igbo bụ ndị nwe akwụkwọ nke na-enyefe anya bụ ife na-egbu, na-akwụsị mgbu, tupu nwa bekee wee bịa na alụfanya wee patent anya ma anya kpọọ nya paracetamol. Ụmụ anị bụ ililo. Ife ọzọ bụ ililo bụ nwa anị bụ anụmanụ. Anụ ọbụla dị n'ụwa, ma eke, ma agwọ, ma idide, ndị a niile bụ ụmụ anị. Ife ndị a niile kpatara Igbo ji wee nwee ọtụtụ anụ fa na-asọ nsọ, maka na ọ nwere ife fa nwelụ ime ka anị obodo afụ wee dị na mma. Ife ọzọ bụ ụmụ anị bụ osisi, ụmụ osisi dị iche iche. O nwere ụmụ osisi fa na anaghị pụta, ụmụ osisi dị ka ọjị, ụmụ osisi dị ka nkwụ, ụmụ osisi dị ka ụkpaka, ụmụ osisi dị ka ọfọ. Osisi ọfọ, chelụkwanụ na ọ dị ka ọwere anwụ n'ebe m na ntị. Osisi ọfọ, ụmụ osisi ndị a niile, ụmụ osisi ndị a nwere ife fa na-alụ, nwee mkpa fa na-egbolo anyị dịka ụmụ anyị, dịka ụmụnne anyị. Maka na nwa anị, ụmụ anị bịalụ igbolu ụmụ anị ibe fa mkpa, dịka mụ na gị. Mmadụ bụ ụmụ anị. Kedu ka anyị ga-esi kpuli nke a ka ọ wee kwa anyị ghọta? Ọ bụ na osisi nwa, ebee ka ọ na-ana? Ọkwa ọgbalikwa, ọgbalikwa ọkwala anị. Etu a ka ọ dị mmadụ, etu a ka ọ dị ililo, etu a ka ọ dị anụ ọfịa. Ife ịfụlụ na anị ka ị ga-afụ n'ife ndị a niile. Maka ife ife ndị a na-akọwa ka Igbo ji wee nwee ifefa na-akpọ ntọ anị, ife tọọ na anị, ife tọọ na anị. Mgbe gara aga emetụrụ m nsọ anị, ife anị na ife anị abarọ m ya n'ime dịka etu Igbo si aghọta ya. Abata m ya n'ife ife a ga-asọ ka anyị wee na-aga n'iru. Nke a bụ ife ife ntọ anị. Na-enyekwa aka ka nsọ anị, ka ife a ga-asọ ka anyị wee na-aga n'iru. Ife ndị a bụ ife na-akwado anị, maka na ifi na anị bụ anị a na-ana na agwụ agwụ abụrụzi ka anyị welu na-eme mpụ na ya. Ntọanị bụ ife omume na agwa nke anyị ga na-akpa ka anyị wee kwado anị, ka ọ wee na-alụ ife ọ na-alụ, ka ọ wee daa agwụ na agwụ, ka ọ wee daa na ana ana. Ọ bụrụ na ọ ga-agwụ, ọ bụrụ na ọ ga-ana, mana o nwere ike iwetunata aka n'ife ọ na-alụla anyị. Kedu ife m na-akọwa? Anị kwesịrị ka a na-azụ azụ, a na-azụ anị azụ, ka anyị wee nwee ike na-aba ulu ọ na-aba, ka anyị wee nwee ike na-abasi ulu ọ na-aba ike. A na-azụ anị azụ. Nwa bekee pụta sị na ọ nwere mpaghara anị bụ desert na ada akọzi anị, mana o nwere ndị oji kọwalfa na nke a bụrụ eziokwu, na anị ọbụla bụ desert a na-azụkwu ya azụ, o wee nwee ike na-emepụtakwa nri, osisi epukwa nri ọzọ. Ọ bụrụ ebe akụkọ anyị a na-aga, mana anyị nwa ka esi eme ka anị anị nke kpogo nkụ wee dịkwa nlo na-emepụtakwa ife. Ndị Igbo na-eme, ndị Igbo na-eme, a na-azụ anị azụ. Ife ọzọkwa bụ ọsọ ya anya bụla anị ebe okwute dị na osisi ilile adị epuzi ebe acha, a na-azụ anị azụ, obidokwa mepụtabakwa ife. Ife ọzọ bụ ịkụ ukwu osisi. Ịkụ ukwu osisi bụkwa etu esi azụ anị. Maka tata, n'izu gara aga, o nwere ozi a na-atụsasị ebe ndị Igbo na-ezikọ, ebe mmiri na-ebusizi ndị mmadụ na-aba n'obodo ebe m si bịa. N'arọ gara aga, o nwere nwaanyị na-anata bie mmiri, maka na mmiri zoro, ka o were ụkwụ agafee ụzọ bie, mmiri ebulie, mmiri ide ebulie. Achọba nwaanyị, ọ nwụrụgo. Mmiri ide na-ebuzi ndị mmadụ n'ala Igbo kịta. Maka gịnị? Anyị Igbo enwego mbuze ebe anyị na-agbawali onwe ya, maka nọọ ife anyị na-eme. Anyị nwere agwa ọ na-akpa. Ọ bụ na inyere ya nsọ, ọ bụ na ị sọrọla ife ọ na-asọrọ, ọ bụ na ị kwadoro ya site n'inye ịmata ntọ ife nya na anyị bụ ntọ na anị ya, anyị akpa agwa ya. Ya ka anyị ji nwee mbuze na-ebu ndị Igbo, ya ka anyị ji wee nwee, anyị nwere mbuze na-ebuzi ndị Igbo kịta, ya ka anyị ji nwee ọtụtụ ife dị ka mmiri ide na-elisi ndị Igbo, ma ndị ọ na-ebutusi befa. Kedu ife ife ndị a niile na-akọwa? Maka na ifi na ọtụtụ ụmụ osisi anyị kwesịrị ịkụnụ wee zụọ anị na ndị ọkpụ na ndị egede kụrụ, maka na ọtụtụ ukwu osisi anyị fụrụ mgbe anyị na-eto, ọ bụrụ anyị kụrụ ya, ọ tọrọ anyị, tọọ nne nna anyị, tọọ nne nna nna anyị, dịka anya na anyị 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 bịa n'anya nke anyị a ka egbutu fa niile. So nke a dị ka ime anị ka aga ụgwọ anya, nke a dị ka ijide ntọ anị ebe anị nọ, efenya na anị tọọ, jide fa na abụ gbasaa, anyị wee na-akpa agwa etu oge si na-akpa. Ife etu ọzọ esi akwado anị na-enye anị ntọ na anị anị bụ inye anị nni. A na-enye anị nni. O nwere ife anyị na-eli. Anyị na-eli mụ na gị. Nni anị bụ mụ na gị. Anyị ada agba mmadụ ọkụ ma mmadụ nwa. Anyị na-eni mmadụ eni. O nwero ife zụlụ anị karịa anụ arụ. N'obodo nwa bekee m bi na ya, anyị aghọtago kịta ndụ ndị ojii dị balụ na anị nwa bekee. Maka na anị nwa bekee m nọ ebe a m nọ mgbe m nọ ebe a na-agụ akwụkwọ 1995, obodo mpaghara nwa bekee m bi na ada aga ya aga. Oge ọbụla ọ na-atụ oyi nke pụrụ iche, oge ọbụla ụgụrụ na-ekuchie tuo efifie ma mfụzi ife. Mana mgbe ndị ojii bịa na mpaghara abilu, Ifu na ebe a niile, ụdị oyi na-atụ na-adị ọzọ atụ ebe a. Anwụ so ndị oji bata. Maka gịnị? Na arụ anyị bụ arụ anị. Anyị bụ anị. Anyị na-emepụta nri. Anyị na-enye anyị, anyị na-enye anyị, anyị na-enye anyị nri. Ya bụ na ndị Igbo na-eni ozu. Site ini ozu bụ inye anyị nri. Ọ bụrụ sọ ozu mmadụ, ma ozu anụ ọfịa, ma ozu osisi, ukwu osisi dị iche iche, ma mkpọrọgwụ, mana ndị a ga-anwụ n'oge nke fa. Ọ bụrụ anyị bụ mmadụ igbutufe egbutu sọsọ mgbe anyị nwere ike igbu ụmụ ife ndị a niile bụ oge dị ka na anyị chọrọ ịlụ ụlọ. Anyị egbuchalụfụ n'ebe anyị ga-alụ ụlọ anyị. Mana ọ bụrụ nke ikwele ike jide ife niile anyị na-eli napụ anyị, anyị na-apụsịzi anyị nni, anyị a na-akpa ike, anyị asị na anyị aghọtarọ. So ife ndị a niile bụ iji maa atụ, iji maa atụ n'etu mmadụ ga-esi wee nwee ike ịkwado anyị. N'izu na-abịanụ, maka ebe a ka m ga-eweta akụkọ nke taa na njedebe, n'izu na-abịanụ anyị ga-eneba anya, anyị ga-eneba anya na etu anyị si akpa ike ma ọ bụ na anyị enyere ya nri, ma ọ bụ na anyị enyere ya nsọ, ma ọ bụ na anyị napụ ife ya na ya bịa dịka ntọnanị. Maka na anị na-amụ, anị na-egbu. Sọsọ anị bụ nyanwa na-amụ na-egbu. Ọ ya bụ ebe ike anyị dị, etu anyị si akpa ike. N'ime oge a ka anyị ga-ejikwanụ ghọta dịka etu m si na-akọwa maka anyị dị iche iche, maka na ama na ọtụtụ ndị be anyị na-ekwu maka ife dịka emetụgo m osisi ogwugwu aka, ife dịka electron, neutron and proton, which is 666. Anyị ga-aghọta etu ife ndị a niile nwee wite anụ arụ a, ife o ji bụla anị. Mana nke kasị nke, ife o ji bụla anị Igbo, maka na anị ama nkuni gbapụ, mana mmadụ ga-ewele anị ya nye onye ọzọ, ndị ọzọ analụfanya bụ anị. Anyị afụgo ka ọ na-eme n'anya nke mụ na gị. Anyị akpọlugo ndị Awụsa na-eyibefe isi agụ, kpubefe okpu ogbu efe, nyefe nza. Anyị afụgo n'anya anyị ka anyị nọ anị Igbo wee na-aga njem. Ọ bụrụ na okunye na-agbapụ ọsọ, mana anyị bụ ndị Igbo nọ, ndị ọzọ ga-abịa kuchie nyaba anyị, maka na etu a ka anyị si akpa ike nke nyanwa. Ekenekwa m unu ụmụnne m tata, ka ọ dịkwala unu mma, ka anyị na-aga nọ. Ekene m pụrụ iche n'ebe unu nọ, maka na anyị nọ n'ọnwa iteghete na ndụ ndị Igbo, maka na anyị sị na anyị na-achọ mmadụ teghete. N'izu na-abịa na anyị ga-afụ etu anyị ga-esi wee lụta ife niile aka wee weta anya bụ mmadụ teghete. Na onye Igbo na-asị na ya bụ mmadụ teghete, kedu ife ọ bụ? Kedu ife ọ ga-aghọta? Ife a na-ezikọ ebe nwa Igbo kwesịrị ilunu olulu na arụ na olulu na nghọta na olulu na omume, ka ọ wee dịla anyị mma, ka ọ wee dịla anị anyị mma, ka ọ wee dịla Igbo mma. A sị m udo dịkwala unu taa ụmụnne m, ka ọ dịwakwanụ n'izu ụka ọzọ. Ngozi Chukwuka Adaobi jele ekelekwa m unu. Udo dịla anyị niile n'ofu n'ofu. Ise.